Anambra ekene m unu nwanne akọnam. Anambra ekene m unu nwanne akọnam. Anambra ekene m unu nwanne akọnam. Association na Paris France ife nwanne ka anyị na-eme. Anambra State Association na Paris France ife nwanne ka anyị na-eme. Anambra State Association na Paris France ife nwanne ka anyị na-eme. Anambra State Association na Paris France ife nwanne ka anyị na-eme. na amalugo na nwanne nwegwu edi maka na edi adị ali enu ya ka nji asị oji akwụnye nchi na nchi a na-alikwuru enu ologbo si na mmetụta arụ n'ọbụ sọ ka nwanne wee malụ nwanne izu ka mma na nneji na nya bụ okwu egwusili mmụọ iyi na nwanne libe niile n'ụwa unu amago na dị ebute ọkụ osisi bute ọkụ nọ na-akụ nsị osisi bute ọkụ na ọ bụ onye nsị na-aja maka na iwe nwanne dị elu n'ọkpụkpụ nwanne na nwanne ofu ọbala ofu elili agwọ ofu nwanne ebe nne ụwa ma ọzọ nwanne ọnụrude ude nwanne ọnụrude nwanne ọnụrude nwanne na-eke ọnụrude nwanne anyị n'olie ọnụrude nwanne anyị n'afọ ọnụrude nwanne anyị na mkpọ ọnụrude nwanne anyị o na Parisi ọnụrude nwanne anyị o na Lọvali ọnụrude nwanne anyị o na Beatrice ọnụrude nwanne anyị o na Lyon ọ bụ ife nwanne ka anyị na-eme ya na nwanne anyị bụ ndị Asaf ndị mmadụ na Paris Anambra State Association na Paris France ụmụ Igbo siri ike na Paris France kafa iji ofu obi nwanne malụ nwanne nye ya na nwanne bụ okwu anyị kwuru mgbosigbo ọ bụ n'ịbata obodo Paris France bụrụ onye Anambra biko chọba akwa ndị Asaf ịmalụ ụmụnne yi maka na ịbịa na Paris ndị Asaf na-eme nwanne onye mụta nwa ya biko sụbalụ ya anyị bụ ndị Igbo ndị Anambra na Paris ife nwanne ka anyị na-eme. Chukwu
nọzi na mmanwụ chukwu polo na-abịalụ ndị Asafụ ndị Anambra Steeti Association na Paris France kafa jezibili n'Europe ife nwanne kafa na-eme n'ọkwa n'ofu obi kafa ji wee bili ife onye kwuru ka nwanne ya na-ekwe afa gwaga anyị ka anyị malụ n'igwe bụ ike na anyụkọ mamịlị ọnụ ọgba ofofo na ayili n'igwe jebezie n'ọbụzi n'ụsọ na fa bụ ndị Anambra first class na Paris France fa gwala onye ọbụla malụ nwanne ya ọ bụ n'ịbata obodo na Paris France nwanne m je ga-achọbazie ndị bụ ụmụnne isonyezie n'ife a na-eme anyị bụ ndị Asafụ Anambra State Association n'obodo Paris France ọkwa ife nwanne ka anyị na-eme ekene anyị bụ nwanne akọ na mụ onye mụta nwa n'obodo biko sụbalụ Igbo maka anyị lụsịa na mmanya egbulu na ba n'obi na ọ bịala ije n'ọnwụ na mmekọrịta nwanne na nwanne dị na agbụrụ ndị Asafụ ka ịmalụ nkwado nwanne na nwanne bụ omume eji malụ ndị Asafụ n'obodo ndị Asafụ ndị ọma n'Europe ife dị ka nwanne akọ na ọnụrụ ude nwanne ọnụrụ ude nwanne ọnụrụ ude nwanne na-eke ọnụrụ ude nwanne anyị n'orie ọnụrụ ude nwanne anyị n'afọ ọnụrụ ude nwanne anyị na Nkwọ ọnụrụ ude nwanne anyị o na Paris ọnụrụ ude nwanne anyị o na Love Valley ọnụrụ ude nwanne anyị o na Beatrice ọnụrụ ude nwanne anyị o na Lyon agbakwa n'ọsọ ọbụna amalụgo na ekene ezebe igwe isi kwere ugo n'anya ga-etulu ugo a na-asịrị n'igwe kedu ije a na-asịrị onye bụ eze imela na maka na ọ bụrụgodu n'ụlọ nga ekene eze n'ọba igwe ka ịmalụ ka ibulu egede tụọ na Asafụ mmanwụ Olisadoo nọ n'ebe ka ekene eze ndị mere Asafụ wee bụrụ ọgbakọ ebe a na-eme nwanne na Paris ka ndị ga-ekene nwa onye nnobi abalukwu eze ndị Igbo Achifu Marcel Ifeanyi Chukwu eze ndị Igbo na Paris onye amụma nne m ọgụ nwa onye nnobi abalukwu n'ide mmiri eze ndị Igbo n'Igade oji shọpụ eme ọgọ ndị nyalụ shọpụ na Paris France akarịa ụmụ Igbo na ụmụ Afrịka na-ekene yi ndị merụfa bụrụ ọgaranya n'Europe ọgwa gị bụ national patron nke ndị Anambra State Association na Paris France odogwu onye isi nchụaja na nnobi onye amụma Chukwu na-eme ọgụ onye amụma Chukwu onye amụma Chukwu ebe mbekọbụ nke ndị Asafụ na Paris France onye amụma eze ndị Igbo onye amụma na-eme Marcel Ifeanyi Chukwu onye isi nchụaja eze ndị Igbo onye amụma na-eme petron ndị Anambra State Association na Paris France odogwu onye isi nchụaja na nnobi eze ndị Igbo ndị Asafụ na-ekele anyị jebe ebe onye Ọnịcha do unu amago na nwa onye Ọnịcha na-agbado odibo onye Ọnịcha bụrụ orumụta mmanwụ Olisadoo Onyenwegwu nọ na-ebecha Achifu Nnanna ezumezu Emode gị bụ onye isi ndị Asafụ na Paris ebu Chairman na Anambra State Association na Paris France odogwu onye gwụzala obi onye Ọnịcha do na-arara oge na mpe ozikwa onwe eme ọ dị ọgaranya Ugoyeri ka chairman ndị Asafụ onye anwachi machi na-emelise ndị Asafụ na Paris onye machi na-emelụ onye isi ndị Asafụ na Paris onye gwụzala obi onye Ọnịcha do machi na-emelise ndị
Asapụ na Paris na-ekene yi Machinemelife Asapụ na Paris ezumezu na Paris Machinemelife Polisi ndị Asapụ na Paris anyị naba n'ojoto ụmụ ọfịa ojoto ka anyị na-eje ka njeke nnọkwu ụlọ ọka na nwanyị onye ogologo adị eze so n'obodo ife mekwana anyị Madam Ifi Okeke ni gogwe ijele nwanyị n'ojoto ọgwa ndị bụ vice lady nke ndị Anambra State Association na Paris France ndị ọma Ifi Ojoto ude wee nye ijele Jele nwanyị n'ojoto ijele nwanyị ọkpụlọka na Paris ọkpụlọka na Paris Jele nwanyị n'ojoto ijele nwanyị ọkpụlọka na Paris ebu vice lady nke ndị Asapụ na Paris ọkpụlọka na Paris ọkpụlọka na Paris Jele nwanyị n'ojoto nwanyị ka ibie ọkpụlọka na Paris ka nke n'ezi dị gị ugo nwanyị kwudi n'ụlịa achifu nna m Ndụ Okeke prophetic papa okwu na asanya one ofugbo Mbadike okwu na asanya onye ụgbọ Mbadike na Nnewi South onye amụma nwere ebu na mfo Ifi Ojoto jele nwanyị na-ekene ọkpụlọka na Paris ọkụ Igbo adịde jele nwanyị yere na nwanne bụ okwadị bụrụ mbosi gboo ọ bụ ndị gbata obodo Paris France iwe bụrụ onye Anambra biko chọbakwa ndị Asapụ ịmara ụmụnne yi maka na ịbịa na Paris ndị Asapụ na-eme nwanne onye mụta nwa ya biko sụtalụ ya Igbo anyị bụ ndị Igbo ndị Anambra na Paris Oracle na ibu Secretary General of Anambra State Association na Paris ezigbo onye ifite dunu na dunu kọfịa local government Anambra onye nkuzi na ị ga-adị ife emekwana ya ụka m na-ekwu n'egwu n'akwụkwọ onye nkuzi na ị ga-adị onye nkuzi n'akwụkwọ ndị Asapụ onye ọma ibu Oracle onye nkuzi na ị ga-adị onye nkuzi n'akwụkwọ ndị Asapụ Mr. Fidelis Obiora onye nkuzi na ị ga-adị onye nkuzi na Asapụ n'akwụkwọ ndị Asapụ General Secretary Anambra State Association na Paris Odogwu n'akwụkwọ ndị Asapụ onye ọma Fidelis Moresi onye nkuzi na ị ga-adị onye nkuzi na Asapụ n'akwụkwọ ndị Asapụ onye ọma ịgba mụ n'ọka na-ebechakwa ka njabiju ụwa mụ n'ọkwa na-ekwu nwa malimaro ọ bụdo onye ka egwu mụ chọrọ wee jebe ọkwanụ ndị Asapụ na Paris Achifu Sebastian Chimezie ụtọ ife dị ụtọ na ọtọrọ ụtọ nwanne m bịa ya ga n'ụlegede mmụọ na mmanwụ onwegwu Olisadoo onye nwegwu abịago Ibu Financial Secretary nke ndị Anambra State Association na Paris akụmoni gbawara ụgbọ ụgbọ nke izizi n'obodo otu onye Akwata Village n'utu Mbadike na-ebu ụtọ Sebastian Ikedi maka lọlọ Mrs. Jennifer Amarachi ụtọ osojeme nwanyị na-egade
ọmalịcha nwunye Sebastian weni akụm gbawara ụgbọ akụm gbawara ụgbọ mba dike ime obodo amụsụ akụ gbawara ụgbọ akụm gbawara ụgbọ mba dike onye akwata vileji akụ gbawara ụgbọ mba dike mba dike ọkwa nke ụtọ akụ gbawara ụgbọ akụm gbawara ụgbọ mba dike financial secretary akụ gbawara ụgbọ ndị asafụ na Paris mba dike akụm gbawara ụgbọ akụ gbawara ụgbọ Hippopotamus mba dike Achifu Alexander Echezo n'Okeke Akụchukwu debelu na Amọbịa Akụchukwu debelu one of Amọbịa Akụchukwu n'ọbụ eluigwe agwagwo Ebu nwanyị ụmụ eze vileji na Amọbịa ugbo ọgịrịga ka nna kpọ Ị bụ trejọra nke ndị Anambra State Association na Paris Odogwu ego akọkwa na yoka mụ na-ekwu n'egwu Akụchukwu adị agwụ agwụ wenya Akụchukwu debelu Akụchukwu adị agwụ Alexander Echezo na Nwokeke Akụchukwu debelu Akụchukwu adị agwụ onye ụmụ eze vileji Akụchukwu debelu Amọbịa ugbo adị agwụ Akụchukwu debelu Akụchukwu debelu Akụchukwu adị agwụ ọkwa ịbụ trejọra Akụchukwu nke ndị asafụ na Paris adị agwụ ọlụlude ude nwanne ọlụlude nwanne ọlụlude nwanne na-eke ude nwanne anyị n'orie ọlụlude nwanne anyị na-afọ ọlụlude nwanne anyị na nkwọ ọlụlude nwanne anyị o na Paris ọlụlude nwanne anyị o na Lovali ọlụlude nwanne anyị o na Beatrice ọlụlude nwanne anyị o na Lyon agbakwa n'ọsọ oge tupu Ilanụ si gbadigwe sisi Ogoli ọkwa na ada Biafra ada mụrụ mbọsị mgbọgwụ Biafra bili gwali nwa bịalụ na mma memba n'otu Ọnịcha tested ada let His Royal Highness igwe sisi Ogoli n'Ezinatọ igwe Ezinatọ Kingdom n'Awka South Local Government igwe agụ nwanyị n'Europe onye ọma ịbụ social secretary nke ndị Anambra State Association n'obodo Paris France agụ nwanyị n'Igade wee nye adị igwe oge Chukwu Nwokolo Biafra adani na-agbọ mbọ Biafra bụ Naija Olivia igwe adani gbọrọ mbọ igwe Bolivia to Italo igwe adani gbọrọ igwe Rome Kotanya obodo Paris France Biafra oge Chukwu Ilanụ Princess Anyama ịbụ soja secretary nke ndị asafụ na Paris Olisadoo na hello ada Biafra nwa bịalụ na mma Achifu Ebere Chukwu Nwosu onye obebe na ụmụọma Akụrụ mba South oke nwa na amụlọ ọha ya provost ndị asafụ na Paris
oke nwa na-amụlọ ha onye okpekpe ụmụọmapụ n'Orumba South Odogwu oke nwa kedu maka lọlọ ye lọlọ misisi Chisomuju Titi Nwosu ọmalịcha nwunye oke nwa na-amụlọ ha ife menụ onye oke nwa na-amụlọ ha ebele Chukwu Nwosu oke nwa na-amụlọ onye okpebe oke nwa na-amụlọ na ibu provost ndị Anambra State Association obodo Paris France oke nwa na-amụlọ ebele Chukwu Nwosu oke nwa na-amụlọ Chifu Chidube Beniza Uzodimma Bishop Kantata nwaja dibia Onyurobo na nkwelezulezu n'alaka ọkwa nke bụ PRO nke ndị Asafụ na Paris France Odogwu anya fụla anyị ka ọ na-awụ anya n'Igbo moto igwe na Paris na-abụrịgo elede mmanwụ mgbịlịgba ego oyibo na n'Igbo Odogwu eze nwa eze bigi Kantata nwaja gotuke n'ọnwa ya onye nwere gị onye ọcha edene ụgwọ makpọrọ nkwelezu n'aka na oyoma mbala nwoke igwe na Paris ụgwọ amaleze kedu maka lọlọ lọlọ Mrs. Jessica Morila Uzodimma nwanyịma ọmalịcha nwa na Cape Verde eze nwanyị na Cape Verde nwunye Kantata Renia Bishop Kantata Bishop Kantata otuke n'ọnwa otuke n'ọnwa otu igwe anyị Igbo Bishop Kantata na ibu PRO nke ndị Anambra State Association n'obodo Paris France Kantata nwaja ụgbọ Malaysia na Paris Bishop Kantata na Suwisi Kantata na Malaga Kantata na Alonso Kantata na Amsterdam Kantata na Ogboloko Kantata na Sweden ọkwa na Stockholm Sweden Kantata na Europe Kantata onye onifere onye iru oche n'Europe anyị Igbo memba n'otu Onitsha tested okay memba na Golden Star Football Club n'otu Onitsha ụkọchukwu Bishop mmanwụ nwegwu na-ekele ụmụ Igbo siri ike na Paris France kafa ga-ebiri iji ofu obi nwanne marụ nwanne nye ya na nwanne bụ okwa ikwu okwanye bụrụ mbọsigbo ọ bụ n'ịbata obodo Paris France bụrụ onye Anambra biko chọba akpa ndị Asafụ ịmalụ ụmụnne yi maka na ịbịa na Paris ndị Asafụ na-eme nwanne onye mụta nwa biko zụbalụ ya anyị bụ ndị Igbo ndị Anambra na Paris ibe nwanne ka anyị ọkụzi bili bọgada na rara oke na mpe ekeke na High Chief Sunday Mekudo
gị n'orizili nne onye mụdala dusọgụ n'ọkụzi bili bọgada ụka nna akpọ na ị bụ former chairman nke ndị asafụ na Paris France onye eze onye dubulu ndị asafụ na mbụ mmanwụ Olisadoo onye nwegwu wee ni akụrie nne akụrie nne akụrie nne Chifu Sunday Mekudonu ọkwa ibu former chairman ndị Anambra State Association na Paris France odogwu akụiri nne ndị asafụ na-ekene iyi akụiri nne akụrie nne onye dusọgụ n'ọkụzụ nke ibili bọgada High Chief Emmanuel Ikenna eze na-ajụ eze West eze na-ajụ eze West eze Chima na Nanka Negade Ibu former chairman ndị asafụ na Paris France odogwu ezigbo onye ụmụdala na Nanka onye dubulu ndị asafụ na bo eze na-ajụ eze ọkwa ị na-ajụ eze former chairman ndị Anambra State Association na Paris France odogwu eze na-ajụ eze West onye Nanka mmanwụ egwu na-ekene eze na-ajụ eze ndị asafụ si mụ keneyi eze na-ajụ eze Chima na Nanka ekene onye ọmalụ n'ezie ike kene nọ agago aije kene ndị asafụ jem ọnụ ndị adịrọ n'ije n'ije ama nga n'ụwa maka na mmadụ bụzi n'afịa zụrụ ọkwa mmadụ bụ n'afịa zụrụ n'ụwa ọkwa mmadụ bụ na-enwere ọgbakọ na chọọchị ndị mmadụ na-asịa chọọchị atọgbọlụ ka nje kene ndị asafụ members ndị mere asafụ wee bụrụ ọgbakọ Chietoni Chukwu ma nwoye orimili ego na ịgade orimili nwenye ifite ụmụ eri na ọgụzi bili bọgada mmanwụ egwu na-egwu okwu memba na Anambra State Association na Paris France odogwu ifemekwa na yonobi fenebelu Chukwu orimili ego zosa Chukwu ma nwoye orimili atata orimili adị atata onye ifite n'ụmụ eri n'ọkụzụ nke ibili bọgada orimili atata memba na asafụ nke Paris France ọnụlude nwanne ọnụlude na-eke ọnụlude nwanne anyị n'orie ọnụlude nwanne anyị n'afọ ọnụlude nwanne anyị na Nkwọ ọnụlude nwanne anyị o na Paris ọnụlude nwanne anyị o na Love Valley ọnụlude nwanne anyị o na Beatrice ọnụlude nwanne anyị o na Lyon agbakwa n'ọsọ Chifu Kisili Chinedu akụkalịa na-ekene mi akụkalịa onye nwere ego n'ịgadi ogbotogbo nwa mụchara amụcha n'Ojoko memba na Anambra State Association na Paris France odogwu anya bọba akụkalịa memba na Anambra State Association na Paris odogwu akụkalịa nwaonye
ojotonide akụkalịa ezigbo memba na-asapụ onye ojotonide mmiri Chifu David Chukwuaka King David nwa bụ nne ya King David nwa bụ nne ya n'ọbụ active member na-asapụ na Paris King David kenezieli m lọlọ Mrs. Obioma Tina aka nwanyị mara obi dị ya ndị mmadụ asị n'otu ọgwụ anụ dị mana agwa bụ mma nwanyị n'elu ụwa nwanyị ma obi dị ya ga-adị ọmalịcha nwunye King David ndị ọma jelu na Paris France anyị kene nwa bụ nne ya King David nwa bụ nne David Chukwuaka nwa bụ nne ya King David like father like son member na ANAMBRA State Association na Paris like father like son King David abụ nye nke izizi n'ọgbọ Chief Afamefu n'ọnọchie high tension negade member na ANAMBRA State Association na Paris odogwu nwere ibo obi ya mmanwụ nọ na-akpọ odogwu nwonye nnobi abalụkwu dị mma enyi ya high tension na nnobi high tension ezigbo onye asafụ onye nnobi a na nsọ high tension ezigbo onye asafụ gbasiri high tension na nnobi high tension ezigbo onye asafụ gbasiri igbo onye asafụ high tension na nnobi afamu nwa n'ochie ezigbo onye asafụ gbasiri ike Chief Soni Ilosakụ akụ nwata na mkpọ onye ama afọ mkpọ bịa odogwu jelu Paris France echiri member na ANAMBRA State Association na Paris France negade wee nye akụ nwata akụ onye ego Soni Ilosakụ odogwu akụ onye ego member na asafụ na Paris akụ onye ego onye amafọ village akụ nwata onye amafọ na mkpọ ụgbọ Igbo siri ike na Paris France kafa iji ofu obi nwanne malụ nwanne ya na nwanne ya bụ okwu anyị kwuru mgbozigbo ọ bụ n'ịbata obodo Paris France wee bụrụ onye Anambra biko chọba akwa ndị asafụ ịmara ụmụnne yi maka na ịbịa na Paris ndị asafụ na-eme nwanne onye mụta nwa ya biko sụbalụ ya anyị bụ ndị Igbo ndị Anambra na Paris Nze Ifeanyi Chukwuaka m nwa Chineke bụ onye ụga nwa Chimeleze na ụga ọgaranya ezigbo onye asafụ negade ịbụ memba na ANAMBRA State Association na Paris ifemekwanai Nze Ifeanyi Pinigade kenenu nwa Chineke na ụga nwa Chineke ezigbo onye asafụ Nze ịbụ onye ụga ezigbo onye asafụ onye Nze na ụga nwa Chineke ezigbo onye asafụ nwa Chineke na ụga odogwu Paris ezigbo onye asafụ gbasiri Ọgọnna ajụba akụfesia dala awọ nwa onye ọzọ oboro akụfesia na ọzọ oboro
na-akpọ ọzọ obodo na-egade anyị bụ memba na Anambra State Association na Paris, France. Odogwu nwa onye a na-akpọ mmanwụ egwu nọ n'Ọbẹja ka anyị kene akụfesịa akụfesịọda onye kwụsịgo onye kwụsịgo onye kwụsịgo memba na-aza afọ obodo Paris, France. onye nnọkwa nọzọpụrụ na-ekwụsịgo akụfesịọda Achifu Samuel Chukwu ka emenike onye me n'ụwa n'ike nwanne m odogwu jelu Paris bili memba na safo n'egade ezigbo onye ifite n'oto n'orumba n'otu n'Igbo odogwu ọkwụsị anya onye me n'ụwa n'ike onye me n'ụwa n'ike nọ na n'ike ka n'ike na-eme n'ike onye me n'ụwa n'ike emenike Samuel Chukwu ma emenike mba na asafo onye ifitoko n'ọrụ mba n'ọtọ onye eme n'ụwa n'ike mba na Anambra State Association na Paris, France. Odogwu barista Chikendụ nwa bụ nwanne makwa na nwa bụ nwanne m onwe onye Agụleri nwanne Olisadoo Onyenwegwu jere Igbo na Paris, France. memba na Odogwu ife ga-esogbugo mmụọ ụwa n'ọfụ Agụleri ezigbo nwa mbala na-egade ka anyị kene barista ife ga-esogbugo ojeli Igbo na Paris, France. ife ga-esogbugo onye ọma mbala ọgwa ibu memba na Anambra State Association Paris, France. Ojeli Igbo na Paris onye Agụleri okwu nwanne Olisadoo ọnụlude nwanne na-eke ọnụlude nwanne anyị n'Orie ọnụlude nwanne anyị n'Afọ ọnụlude nwanne anyị na Nkwọ ọnụlude nwanne anyị na Paris ọnụlude nwanne anyị na Love Valley ọnụlude nwanne anyị na Beatrice ọnụlude nwanne anyị na Lyon agbagbanọsọ Achifu Nnamdi Ọfọle memba ndị asafo na Paris onye Abaga na Ebotete bịa ile Olisadoo Onyenwegwu na mmanwụ anyị kene Nnamdi Ọfọle onye Abaga na Paris onye Abaga na Ebotete Nnamdi onye Abaga na Paris ọkwa ibu memba Nnamdi Ọfọle na Anambra State Association na Paris, France. onye Abaga na Paris Achifu Ozumba Daniel Ọkpala Obama na Afrịka bịa n'ụlọ yọlọ mmọnwụ onye ụga na gwata n'egade Obama ọgwa ibu memba na Anambra State Association kedi n'obodo Paris, France. Odogwu bịa n'ụlọ ịgba nene Obama na Afrịka onye ụga na-agwata Obama ọgwụ ibu memba Asafu Paris, France. Obama n'egade onye ụga na-agwata Achifu Chukwu Muvondu akụwa n'ọfọ Rifite n'egade dogu onye Orifite na-ekwusigo akụ onye nwere ego ọgaranya
Association na Paris, France n'Igbodogu akụkalịa onye nwere ego na-ekwusigo nwụfọ ndụ Olisadoo onye nwekwa ekele ndị egwumu ka anyị kene akụ onye ego nwụfọ ndụ onye ekwusigo onye ego akụ ibu memba Anambra State Association na Paris akụ inwere ego akụ ga-ayiri m Bigi Bola onye ọma achifu isi eze humility nwanye ọka na-egade humility nwanye nwere obi umeanị ọgaranya Olisadoo onye nwegwu na agba humility ọkwa ibu memba Anambra State Association na Paris odogwu bịa jaga n'ụlọ ịgba mmanwụ Olisadoo onye nwegwu nọ anyị kene humility nwanye ọka nwanye ọka ịdị umeanị humility nwanye ọka ọkwa nwanye ọka na-ese nsọ humility nwanye ọka ọkwa ibu memba Asafụ Paris, France anyị bụla egede jebu ụmụchu anyị nabọzara akụkwa n'ụmụchu jekụgbalịba ọ bụdị onye ka mụ na-achọ ọkụ ịma na odogwu abụrụ ọkwa afọ ọzọ ife onye melụ ka a na-ekwu okwu ya ife onye melụ ka ndị elu ịmalụkwa ka anyị chọba n'ikenga ego ikenga nwanne ọgụ ntekwu dị ikenga mụọne ka nna akpọ ikenga pounds and dollars ikenga euro leilime aichifuchiku magudosi ikenga ego obele nwa m gbeligbe n'ebe na amị na ọ sọrọ ọnụ naanị na ọ bụrụ mbenefe unu nelo ya n'aka Chukwu dị ya nwanne m ikenga Chukwu nyere na ojide aka jọfọ n'ụmụchue oyi mụ lechaba n'ụwa na-enwere nwanne m Aichifu Magudosi is a qualified member na Asafụ Paris aka jọfọ n'ụmụchue ife mena ka ịma nye emena ka ikele ikenga na Paris aka jọfọ n'ụmụchu kenga ego aka jọfọ n'ụmụchu Chika Magudosi onye nwere ego aka jọfọ n'ụmụchu aka n'ijọfọ kenga na Paris aka jọfọ n'ụmụchu ọkwa ibu memba Anambra State Association na Paris eze aka jọfọ kenga na Paris kenga ego kenga money kenga kudi kenga pounds and dollars kenga onye nwere oilo Chika Magudosi onye ọzara akụkwa n'ụmụchu kenga ego Chicken silibia nye mala echi n'elu ụwa ọgwalụ ọgaranya na-ejele ogbenye ozi nke izizi onye ụbarụ n'isi oye na ndebi onye ọma mbala Olisadoo onye nwegwu na-akpọ nye mala echi oke sili ọgwa ibu memba na Asafụ Paris, France ike nanụ ọgaranya na-ejele ogbenye ozi amechi kisili nemala ife ga-eme echi igwedo nwoma mbala ọkwa ibu memba Anambra State Association na Paris igwedo onye eze
ọnụ Olisadoo anyị jebe n'ibilibo agada na ọkụzi ibilibo agada na-arara oke na mpe achifu nna m ndụ batụ bịa ichie igbu onye ọkụzụ na Paris memba na Anambra State Association na Paris France ọnụ Olisadoo femekwa na ichie ibu na-ezu n'ọma mbala na fancha niile bụ ofu ichie kenezieli m lọlọ misisi Chinelo batụ ugegbe die nwanyị ọma ugegbe ichie igbu ọkụzụ ji afọ ụzọ ka anyị kene na ichie igbu ezi mmụbatụ na ọkụzụ nwa ibilibo agada ọkwa ibu memba ichie igbu ezi mmụbatụ na ọkụzụ nwa ibilibo Anambra State Association na Paris ichie igbu ezi mmụbatụ na ọkụzụ nwa ibilibo agada chie nwoye ọkụzụ kọme ichie igbu ezi mmụbatụ na ọkụzụ nwa ibilibo agada Tochi Okeke onye ụmụnze n'Igade Holy Mighty na-ekene mi Okafadison na n'Igbo memba na Anambra State Association na Paris France Holy Mighty odogwu mmanwụ egwu nọ n'ebecha Holy Mighty onye ụmụnze Holy Mighty Holy Mighty ezigbo onye asa Holy Mighty onye ụmụnze Holy Mighty ezigbo onye asafụ gbasi memba na-asafụ Holy Mighty ezigbo onye asafụ gbasi ike Chief Obinna Edozie ọba ịna-osu izi odogwu nwa chie na amaloji nke izizi na mkwele ọkụzụ n'Igade ọba ịna-osu izi onye ọma ezigbo memba na-asafụ na Paris ọba ikenezieli m lọlọ misisi Angel Edozie nwanyị ọma Angel bụ mmụọ ọma bịalube nwa chie na amaloji Obinna Edozie jegolibe n'aka Chukwu nọdụ narụ ekene ọba nwachi na amaloji ọba ibu nwachi na amaloji memba na Anambra State Association na Paris France odogwu ọba isi uwe izi nwachie na amaloji onye ibilibo agada ọba ya onye ọkụzụ ọlụlude ude nwanne ọlụlude nwanne ọlụlude nwanne na-eke ọlụlude nwanne anyị n'orie ọlụlude nwanne anyị na-afọ ọlụlude nwanne anyị na nkwọ ọlụlude nwanne anyị o na Paris ọlụlude nwanne anyị o na Lovali ọlụlude nwanne anyị o na Beatrice ọlụlude nwanne anyị o na Lyon ebenebe Igbo mụ dị na Paris maka ndị pionia members na SAFU Chief Chinedu Ọnụkwube coordinator na SAFU odogwu ndị SAFU si mụ keneyi ọlụlude nwanne agwa n'ọsọ Soni nke ndị li blessed Soni business tycoon na Paris France ndị SAFU si mụ keneyi Soni ọlụlude nwanne agwa n'ọsọ Aristebe n'igo gbogbo legal advisor SAFU ndị SAFU si mụ keneyi ọlụlude nwanne agwa n'ọsọ Timothy Nzeribe n'Igade Ugonwobi naanị ọba ndị SAFU si mụ keneyi ọlụlude nwanne agwa n'ọsọ Chief Judas Suzu n'Igade nwametụ n'uru ọja gugunre ndị SAFU si mụ keneyi ọlụlude nwanne agwa n'ọsọ Chief Peter Chukwu n'Igade abodo dịka aja onye awụda n'obi odogwu abodo dịka aja n'ụwa ife niile dikelola na n'iyi onye so wee bido SAFU na gbogbo
pioneer member na asafu ndị asafu si mụ keneyi Ọnụrude nwanne agba n'ọsọ ebulegede debe na mmụọ maka na onye dị ndụ mesịa n'ọgana ejelote ndị asafu ndị jebelife ndị nala obodo afụ debe n'echichifu ogo na-eweni pioneer member na asafu a minute silent here for ogo na-eweni no n'ọbalana n'isi ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa n'igwe niile jekọnụ n'ụzọ ndị asafu si rest in peace Ọnụrude nwanne agba n'ọsọ late engineer Martin Okeke pioneer member na asafu anabago a minute silent here for Martin Okeke nọ n'Abalana n'isi ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa igwe niile jekọnụ n'ụzọ na ndị asafu si rest in peace Ọnụrude nwanne agba n'ọsọ Ọnụrude ude nwanne Agbakwa n'ọsọ, Ọnụrude nwanne agbakwa n'ọsọ, Ọnụrude nwanne na-eke agbakwa n'ọsọ, Ọnụrude nwanne anyị n'orie agbakwa n'ọsọ. ndị asafu Anambra State Association na Paris fasilimosi na fasimu bulegede ka njekene onye ndu nke ndị Anambra steeti na Nigeria His Excellency Professor Charles Chukwuma Soludo solution na Nigeria solution na Anambra na Igbo dogwu odenigbo nke izizi na agwata nwamgbe afọ n'ịdị anyị mma n'ifulifi na alụ kasi jisi ike n'ọchịchị adịghịzi na ncha ndị Anambra steeti na Paris na-ekene eyi Ọnụrude nwanne agba n'ọsọ anyị ekene Nigeria ambassador na Paris France His Excellency Ambassador Muazzam Ibrahim Jubri Nayaya Nigeria ambassador na France ndị asafu si mụ kene yoyoma Jubri Nayaya daalụkwa Ọnụrude nwanne agba n'ọsọ Chifu Cletus Oragba ego na-ejije na ego na-efe efe na anya ụgbọ Chairman Chief Executive Officer Central Communication Limited ọgaranya CEO Craft Methods Limited makers of the General Bitters onye ugbo Nnewi South Odogwu CEO Seco Properties Limited ọgaranya National Anthem ndị ugbo Nnewi South afọ ejimala obodo Odogwu ndị asafu na-ekene Ọnụrude nwanne agba n'ọsọ members of House 21 na Paris France maka deti ife mekwa n'unu ka anyị na-ekwu n'egwu ife nwanne ka anyị na-eme ndị asafu si mụ kenunu Ọnụrude nwanne agba n'ọsọ Mr. Uche Flo miliọma onye Ọnịchugbo na Delta steeti Kisije miliọma onye kenemi ebu chairman of House 21 na Paris France Odogwu captain na Nigeria All-Stars Paris France Odogwu bịanụlegba ndị asafu na-ekene yi Ọnụrude nwanne agba n'ọsọ Kemekanikade chairman Igwezuo restaurant Odogwu Igwezuo ebe anyị na-alacha aka ebe anyị na-atụ ọlụ ebe anyị na-enwe anwụle House 21 Market n'obodo Paris France ndị asafu na-ekene yi ọ ga-eme ka Igwezuo Ọnụrude nwanne agba n'ọsọ Brother Martin Chukwuma Okoye anyị chifu nwafenna n'ọzala na nka
n'Enugu steeti n'Igade ife mekwana yo manye menamo yasafu na-ekene yi Ọnụrude nwanne agba n'ọsọ. ọnụrude ude nwanne ọgbakọ n'ọsọ ọnụrude nwanne ọgbakọ n'ọsọ ọnụrude nwanne na-eke ọgbakọ n'ọsọ ọnụrude nwanne anyị n'orie ọgbakọ n'ọsọ Mr. Kingsley Njoko Chief Onyeze Wanu n'Ụmụnna onye ọkaigwe n'Imo steeti ife mena gị n'ụwa ndị asafu si mụ keneyi odogwu Ọnụrude nwanne agba n'ọsọ. Chief Kenneth Obi ọlụ ọfụ ọlụ na Paris France odogwu ndị asafu na-ekeneyi Ọnụrude nwanne agba n'ọsọ. Chief Pascal Tochukwu Ọkpala isi langa na Nneni ndị asafu si mụ keneyi ọga Ọnụrude nwanne agba n'ọsọ. Mbesito restaurant na Paris France webe na-ele olili na alachaka ndị asafu si mụ keneyi Mbesito Ọnụrude nwanne agba n'ọsọ. Ikenna restaurant na Paris France webe anyị na-egoli ndị asafu si mụ keneyi Ikenna Ọnụrude nwanne agba n'ọsọ. Goodness Multi Service International Mama Tobi African Shop na Makadeti Paris France n'obodo Europe dalụkwa ndị asafu si mụ keneyi Ọnụrude nwanne agba n'ọsọ. Ọlụ Association Paris France ndị ọma n'unu gade Chief Austin Chimomero onye isi ndị ọlụ na Paris chairman ndị ọlụ Association na Paris France ekene ndị asafu si mụ keneyi Ọnụrude nwanne agba n'ọsọ. Mbise Association na Paris France ndị ọma n'unu gade Chief Romanus Anyanwụ na-ekene mi Abacha chairman ndị Mbise na Paris ndị asafu si mụ keneyi Ọnụrude nwanne agba n'ọsọ. ọnụrude ude nwanne ọgbakọ n'ọsọ ọnụrude nwanne ọgbakọ n'ọsọ ọnụrude nwanne na-eke ọgbakọ n'ọsọ ọnụrude nwanne anyị n'orie ọgbakọ n'ọsọ Imo State Association na Paris France ndị ọma n'unu gade ndị asafu na-ekene unu Ọnụrude nwanne agba n'ọsọ. Abia State Association na Paris France ndị ọma n'unu gade ndị asafu na-ekene unu Ọnụrude nwanne agba n'ọsọ. Enugu State Association na Paris France ndị ọma n'unu gade ndị asafu na-ekene unu Ọnụrude nwanne agba n'ọsọ. Edo State Association na Paris France ndị ọma n'unu gade ndị asafu na-ekene unu Ọnụrude nwanne agba n'ọsọ. Yoruba Community in Paris France ndị asafu na-ekene unu oshe púpọ̀ Ọnụrude nwanne agba n'ọsọ. Nigeria All-Stars Football Club na Paris France ndị ọgba bọọlụ daalụ ndị asafu si mụ kene unu Ọnụrude nwanne agba n'ọsọ. Ekimogu French Club Paris France ndị ọma na nye ekele ndị asafu si mụ kene unu Ọnụrude nwanne agba n'ọsọ. Igbo Women Movement Worldwide enyi eji eje mba ndị asafu si mụ kene unu ndị ọma Ọnụrude nwanne agba n'ọsọ. Anambra State Association Worldwide ndị ọma eji eje mba ndị asafu si mụ kene unu Ọnụrude nwanne agba n'ọsọ. Anambra State Association Europe ndị ọma n'unu ga-adị asafu si mụ kene unu Ọnụrude nwanne agba ọ bụ ife n'ọsọ. nwanne ka anyị na-eme Ife nwanne ka anyị na-eme. na ya na nwanne ya Ife nwanne ka anyị na-eme. anyị bụ ndị asafu Ife nwanne ka anyị na-eme. ndị ọma
bi na Paris ife nwanne ka anyị na-eme Anambra State Association ife nwanne ka anyị na-eme na Paris France ife nwanne ka anyị na-eme ụmụ Igbo siri ike na Paris France ka fadị ife nwanne ka anyị na-eme iji ofu obi ife nwanne ka anyị na-eme nwanne marụ nwanne ife nwanne ka anyị na-eme nye ya na nwanne bụ okwa ikwu ife nwanne ka anyị na-eme okwa nyipụrụ mbọsigbo ife nwanne ka ọ bụ ndị bata obodo Paris France ife nwanne ka anyị na-eme iwe bụrụ onye Anambra ife nwanne ka anyị na-eme biko chọba akwa ndị Asaf ife nwanne ka anyị na-eme ịmara ụmụnne ife yi nwanne ka anyị na-eme maka na ịbịa na Paris ife nwanne ka anyị na-eme ndị Asaf na-eme nwanne ife nwanne ka anyị na-eme onye mụta nwa ife ya nwanne ka anyị na-eme biko subalụ ya Igbo ife nwanne ka anyị na-eme anyị bụ ndị Igbo ife nwanne ka anyị na-eme ndị Anambra na Paris ife nwanne ka anyị na-eme ọlụlụ ude nwanne ọlụlụ ude nwanne ọlụlụ ude nwanne na-eke ọlụlụ ude nwanne anyị n'orie ọlụlụ ude nwanne anyị na-afọ ọlụlụ ude nwanne anyị na Nkwọ ọlụlụ ude nwanne anyị o na Paris ọlụlụ ude nwanne anyị o na Loire Valley ọlụlụ ude nwanne anyị o na Beatrice ọlụlụ ude nwanne anyị o na Lyon agbakwana ọsọ